Elitegom na Volt 104.3 FM afamba ntichinazo na sige dalo ndeje no ka iswe nọnyela anyị n'ụbọchị nke taa na Volt. Anyị na-asị gị daalụ ọ dịrị izi ọ bụrụ ife mmadụ niile ga-emenwu iwe sị nnọọ ka ị nọlụ from morning wee ruo kịta oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Na-asị unu daalụ ndeje maka otu ọbụla o si na-adị ọkwụ nwa bụ ihe kacha ma ọfụma andụ mana without two people anyị ama nna ebe a na anyị nọkwanụ bụ maka nọ gị na-asị gị deje ka eke ụbọchị gị na-aga ka ego si aga kedu nke na-eme kedu nke mepụtago ụtọ onwe nke aka ya eme yes emechara m realize ya na onwe ndị na-alụ 3 jobs na Nigeria. I know a good thing not a good thing because obodo anyị otu economy dị kịta onye ike dị ọfụ ọrụ ya na-alụ so ndị m sure na ọrụ niile ị na-arụ na-aga ọfụma dị m sure na ihe niile ị kalụ na-aga ka esi wee kaa ya adị m sure na adịrọ gbata n'ezinụlọ gị biko adị m sure na anụrọ gbata anụrọ kitikiti katakata anyị ma na family na ọka ọ na-adị anọkọtakwa emegharị arụ anọkọtakwa jụọ oyi mana ama m na mmegharị arụ ahụ na-achọrọ mmadụ achọ na mmadụ efuru efu ọ na-emerụrọ mmadụ arụ ọ dị important na ife ọbụla anyị na-eme anyị make sure na anyị dị sound in good health ọ dị very important so otu ọbụla o si na-adị nna sị gị daalụ ndeje na-eme ọfụma jideshie nnọọ ka isi wee jideshie nnọọ ka iji ọ jide ka iji ọ bụ na ị na-eme ọfụma onye na-eme ọfụma ka a na-asị ya jide ka iji mana ọ bụ na asị nụbeghị jide ka iji ma na o nwere something bad and wrong ị na-eme izelụ wepụ aka gị na ya bụ ite tupu ọ wụọ aka before mee gịnị ọnwa aka enwe so ọ dị very important as okenye na-ene anya na-enebara ụmụaka anya ka a dị sure na ife niile na-aga ka o si wee kwesị make sure na uche gị dị ya na ụtọrọ uche naanị dịka ndị bụ na ụmụ ha gara akwụkwọ till now ha eje dute ha ọ na ha ka nọ n'ụzọ na-eje nwaka gbasara akwụkwọ ebe 2 ọ bụrụ lesson ka ha na-eme mana ha ya nọ na school 1 hour after 2 hours after ọ dịkwa very bad. Anyị kwesịrị na-enejele ụmụ anyị anya na ọ dị very very important apụzinala ụmụ gị for strangers ọ dịrọ mma ị ga-ekwetakwa with me na ọ dịrọ mma then gị nwana onwe gị bụ onye ọrụ oyibo gbalụ na-aba ka ije chọọ ife gị na ezinụlọ gị ga-eri enwe ndị bụ na ha ya nọ na kitchen 9 10 pm 8 pm aka nọ na kitchen maka gịnị ahapụrụ ụlọ anya ana ma afịa ya ejeje kụbagodo asịrị hapụkene ya bụ asịrị jee cheke efe ezinụlọ gị ga-eri especially ọ bụ na ị bụ onye nwere onye enyemaka ị na-ijere ị na-ana gbalụ na ba n'ụlọ ọ dị important then gwa na onwe gị bụ na ị bụ housewife ma house husband daalụ adị m sure na ihichesiri ụlọ ọfụma na-esola akwa hichee zachaa kpoo onye nke jere ọrụ batakwa n'ozutu ike nwee fresh air na biya ịmago na ọbata n'ụlọ ụlọ ajụ oyi ọbụgodo na o nwere bad day just by ifu ụlọ dịgodo arranged ịma na ọrụ gị mana ime ezie maka na onye nke ka gị nwee efe ka gị nwee ike mere o nwere ụdị ụtọ ọ na-atọ ife ihe karịa shawa ma anyị egotelu gị so na-asị gị daalụ ebe ọ bụla ị nọ ndị nke nọ n'afịa kedu nke na-eme a na-ejidekwebe azụgokwe nke taa agbagokwa afịa nke taa ka o si afịọ ka o si eshele tata bụ nnọọ ọmalịcha ụbọchị na-asị unu daalụ ụmụ ogola apụtawagokwa ogola apụtawago nnọọ ọ bụ na ị mara ọjọs na anya gị ọ bụ na ịdị ete ude just nnọọ na anya n'ụkwụ gị ma ọ na-anya n'aka gị don't worry arụ gị your body go tell you your body go tell you you understand so otu ọ bụla o si na-adị ana m agwa unu gịnị just jee chọọ Vaseline chọọ mmanụ ihe ete na-arụ maka m esokwechi ya gị ọchị mbọsị ịfụkwa m ka nyi ncha white chikwa m ọchị ọ dị very very important anyị na-asị unu daalụ na-asị gị daalụ sorry ebe ọ bụla ị nọ ọ bụ na arụ adịrọ gị na-asị gị ndo don't worry ya bụ arụ ike ị ga-enwe ya arụ ọya ị ga-esinye ya wee pụta ebe ọ bụ na ị nọ na-ege m ntị ọ bụ na ịdị ịdị aganwu ije ọ bụ na ịdị ịdị erinwu nri ọ bụ na ị na-aganwu ije mana o nwere ka o si wee madị arụ na-egbu gị mgbu nke a na-eme gị ị nwere accident ị nọ na hospital na-asị gị don't worry otu aka ọ dị njọ ọ ga-adị mma ị agbake in Jesus name amen so otu ọbụla o si na-adị ma na
ọ tere aka ọ tụkwanala aka ọ dị njọ na ọ ga-emecha dị ma nwere condition dị permanent. Yes, nwere condition dị permanent. So jisi ike n'ọlụ jisi ike n'ọlụ na asị n'aka na-arụ ọrụ na-ebute ọnụ mmanụ na-asị gị daalụ, na-asị gị ndeeje, na-asị gị agakwana ebe ọbụla maka na nna anachieta azụ ebe a bụ ebe anyị na-awụsa arụ nnọọ ka ụmụ nwanne, ebe a ka anyị na-abịa nnọọ apịachi our day, zuo ike nu fine sweet melodies, anyị were ya wee mee gịnị wee gbatuo ọnọdụ. So otu ọbụla o si na-adị na-asị unu daalụ. Ebe ọbụla ị nọ n'Enugu, ị nọ na Anambra, ị nọ na Ebonyi, ị nọ na-abịa wee na-anụ onu m, ị nọkwanụ Cross River, ebe ọbụla ị nọ wee na-anụ onu m n'ụbọchị nke taa, na-asị gị daalụ, na-asị gị ndeeje. Anọ m live on YouTube, of course. Anọ m live on YouTube, Vote Odenigbo. Ijekwanala na YouTube gị pinye Vote Odenigbo na your search space, will take you directly into our live stream. And ifu ka ihe si aga na studio, isonyelụ m ihe niile na-eme. Enwetago m a lot of people nọ na nọ na YouTube. Big Banana, Nonitext onye obodo daalụ. Aunty Chinazụ, ana m ekene gị nke ukwuu, ana m ekenekwu gị daalụ sọ, daalụ. Don't worry, ọ ga-adịcha mma otu aka ọ dị njọ. And ọ bụ na ị nọ online onwe onye na-ajụ ajụjụ, biko nụ reply ya alụ, ma onye nke a na-ajụ m ke kọntrị nna asụ, biko reply ya na ya sị ya nọ Nigeria, Igbo. We need to ime ndị ụwa ka famalụ language anyị a ka ọ gazuo mba niile. Onye jụọ sịfa onye Igbo, nọ Igbo program, nọ Nigeria, ịghọtago. Ọ dị very onye part of our mission, imeki sure na asụsụ anyị na omume anyị na ọdịnala anyị na omenala anyị anahụ n'iyi ọ na ọ nahọ, ka ụwa niile malụ nekwa ebe anyị si, nekwa ife anyị na-eme, nekwa otu anyị si eme ya, nekwa asụsụ anyị na-asụ. Ọ dị very important. So onye jụọ, onye text onye obodo, nyelụ m aka si Big Bananas nọ Nigeria, Enugu State, and the language bụ Igbo. So na-asị unu daalụ na aga n'ebe ọbụla nna anachieta azụ. The next egwu ị ga-anụ bụ egwu ndị anabata unu ka o nwee ike wee na-adaba ka ọ na-aga ọfụma, ka ife niile na-aga ka o si wee kwesị. Maka na Igbo amaka, o mektebu na m abụrụ onye Igbo, ọ kara ịdị egwu. Onye ma onye ebe nkala ịbụ oge ọbụla ndị nke ọya wu ha teta ụla n'ụtụ igbu mmadụ a na-agụ ha. Anyị ga-adịkwa careful this period. Mana nna anachieta azụ ka let the cat out of the bag. Afọ mba Aunty Chinazụ, ị nọ na Vote 104.3 FM. Oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo, na-asị gị eje n'ebe ọbụla maka na nna anachieta azụ. Ifuzi amụkpọ ọnụ m onye Igbo, maka na mbụ onye Igbo, ihe mee.
Ezimba mano. Yana kuzini pupu. Ego iba burokwa nonyecha. Nonyecha naga ego. Ego Dika loro. Anife bero kweke wike. Kweke yoni kekoni. Obi kuba na get more. Ichezeni bate go bonyecha. Ega wa. Danger, you know your feeling. It's not easy, right? I'm gonna hear it. Even men on the street, though, finally, all around you. And I want to because every so well, my baby don't go on. Go ye together. I will not when you say I will go. No, it's a good thing, Baba. I will go on. In na Volt 104.3 FM, ọ bụ na just nọ na-join n'ime ịbịakwa n'oge ịbịa nọ n'oge ịbụ ndị a na-abịasi oge ike nọ na-asị gị daalụ na-asị gị jidekwa ka iji na-emekwa ọfụma na-asị gị ebe ọbụla ị nọ daalụ daalụ ọ dịrị izi so n'ụbọchị nke taa ihe njikwa maka ya wee bịa bụrọkwa ife ọzọ na-abụrọ gịnị ikwu eziokwu n'obodo anyị a dịka crime ikwu eziokwu ikwudo n'ihe bụ eziokwu because ị na-stand n'ime ya ọ stand on the truth abụrụ gịnị abụrụ na ị na-ekwu asị o mean na by action ị na-back up ife ọbụla ị na-ekwu so ihe ọbụla ị na-ekwu ọ pụtara na gịnị mee na ị na-ekwu eziokwu na ihe ndị a niile ị na-ekwu n'ịbụ gịnị ịbụrụ mmadụ or ịbụ a target ka ntinye like that because obodo anyị nọ na anyị notice go that a lot of people are like reformer a lot of people are like ifeoma a lot of people are like ihe dị mma a lot of people normalize go the wrong things normalize the wrong things to the extent na ime ife dị mma to people akpọ gas kedu ife mere m ji ekwu ya unu echetara sometime last week mgbe
Minister anyị, FCT minister, Nyesom Wike, gal inspection na one of the lands na Abuja. Ọ bụ na ị na-follow the news, ị ga-aghọta na Nyesom Wike nwere iyi see that na every former judge na Nigeria ama mbụzi a tenant in Nigeria na ọ ya alụlụ fụ ụnụ. Kama na ma ghọtara ka ife na nkari esi wee work or ha ya nọgide ebe until enwe new retired judges or no onofa. But that aside godo. So ihe ọ na-eme wo oje ọ nalụ ani or wata ani amara m ka o si eweta dị ani or raw estate, raw houses. Anyị ma no mission ya. Us no take it upon himself. He make sure that na every single former judge na Nigeria may again bo a house owner. At least the man na rent, whether no leasing or whether no ibigide otu mgbe onye nwa nwụrụ ụmụ ya kwapụ amara plan ya, but ihe ọma bụ na onwero any former judge ga-abụ a tenant in Nigeria. So sometime last week we joined one of the encroaching because it was minister, yes. Aburiabu ni man check your back end. Don't if you be check back end. Mala ebe na eje, na ebe kwesịrị ije. Mala na ebe ya waba, na ebe mam waba. So we je one of the lands obuna ndị soldiers. Na amount to soldiers ebe a we na arụ ọrụ was ongoing there. Because I know in Nigeria if na-eme now, if I na-eme demolition, demolish ho. Analaga analụ. I mee gịnị? Banye okwu. Ị agagide court. Now, ka erula ebe ahụ, ọbụna ndị soldiers na ebe ahụ chọọ ịbata sị na ọma mbatasa. Na ha nwee mago na enwe a soldier, lieutenant Yerima, wee sị ya gịnị? Na mba, na ọma mbata. Na onwe ha reason ọ ga-eji bata ebe a nka. After I get along to nọcha ife kwun investigation, questioning, answers and everything. However, na those soldiers no gafa bienwe the land, the piece of land a na-arụ ọrụ n'enye. So probably ọ gaghị amagolu that na Nyesom Wike ga-abịa na something like this ga-eme mere o ji amount or soldiers ebe ahụ. Now, from echiche nke me feel him that na the man na Nyesom Wike enwebugo issue. Or due to Nyesom Wike she move. Ọ ma na ọ ya abịarịla ebe ahụ ịkọ one thing or the other. And ọ bụ na onwero ndị soldiers ndị ga back up ma ndị ga stand with their ground. Because ndị mess na man stand with ground, I will keep demolish that place ma chụsịsịa ha arụzi n'ọrụ till further notice. Now, let's fast forward after the exchange. You are a fool, I'm not a fool. Or you are a fool, I'm not a fool. After some days, I think on Sunday, yes, on Sunday, Lieutenant Yerima na drive somewhere. We notice here that no way police vehicle park here near. When they approach the police vehicle, some police officers would to imagon probably trying me attack or something. But as a soldier, I do a senior soldier, but just the junior, but the obere mother. According to the article, according to what he said, also that no pillow panic attack button and panic button, yeah. Within 5 minutes, 10 minutes, before they are Okwu Jack and Jill, soldiers amount to go ebon. And before here, me kona line, no notice na some people in a trail, whether not the police officers or hired detectives or whatever. No notice that people have been following him, cars has been following him ever since Nana Nyesom Wike with that altercation. However, na this young man my rights, yeah. In as much as nice, I na this soldier say what any business with you or there, na high was saying na eba home, can all gafa eba and
mana still as a soldier man onwere reform omela, and na the FCT minister enweghị right ịbata ebe ahụ bịa kusa ntị without proper investigation or evidence na asị ya bịa ọkwudo his ground respectfully to Nyesom Wike. Na ajụjụ ma wee bụrụ nwoke ma onye maala ihe karịa ibu faith ya na ọ bụrụ na ọ bụrụ that panic button or press. For days after that altercation, vehicles na-esogharị ya na-etreli ya. Oge ọbụla that Sunday ka a chọrọ imemi na nwoke mmadụ, but chi ya mụ anya. Maka ọ bụ na chi ya mụrụ anya, enwere ike even panic button nwa na ọpị before ndị ya abịa ma ọ bụkwa na ọ gbatara ya n'uche, because o nwere ike ọ na-eche na ọ bụ soja na ọ ya handụ nwe o wee jee lituo na moto ofu ihe kala ime ya. Mana ọ nọ nnọọ na olituo dị ihe a niile a na-akọ ọ dịka o si olitu ọ just nọrọ ebe a pịa panic button ya tinye aka na rifle ya in case o nwee any funny movement off, because ịma na ndị soldiers ha dey like funny movement. Ịbịakata iru naba azụ ha dey like ya, ịbịakata azụ na iru ha dey like ya. So o wee bụrụ gịnị? O wee bụrụ nwoke ma right ya stand on it, stand on the truth without fear. Ọ bụrụ na ihe a bụ because amarom the way amarom imagon anyị ma Nyesom Wike as onye gara ihe ya niile bụ by force, but ọ dị gị ka ihe a ọ doing Nyesom Wike ka o nwere ndị take it upon themselves, because that day na Nyesom were altercation o nwere police officer say shut up na Nyesom Wike na-ekwu okwu say don't tell me to shut up, you don't have any right to tell me to shut up. Ama mmadụ na-efu that video. So could it be no boys probably because the police are feel because police officers were junior ndị soldiers ndị army how would they had you a man na-ekwu okwu ndị police man na-ekwu okwu ebe onye soldier na-ekwu okwu. But that day o feeling on under the wings of the FCT minister wee sị the man ya mechie ọnụ onye nke a wee hafugide FCT because run agwa okwu respectfully wee turn or wee sị mada wee sị oga don't tell me to join you can't do that, you cannot do that. Ejiji ka ejiwe the man self, because ọ bụ na ahapụ ya onye police akara iji ifu ntị ya without mirror. So ajụjụ m taa wee bụrụ ihe adịghị ka ife ndị nọ na power orchestrate ka ifili nọ ndị police officer bịa take it upon themselves trail this man, this soldier mee ya mess ya, or because I promise you ọ bụ na this man nwa ihe ya ọ bụ na ọ panic button ma ọ lituo na ọkọ handle all by himself. Anyị nwere ike by na-achọzi the man na-achọ emeghe kidnapping egbuo ya egbuo. Ọsọ dịghị itu onye ahụ ihe ọ dị ndụ ọ na-acheta azụ ya ọ ga-adị gị egwu n'anya. So kiri iche na ya but agakwana ebe ọbụla nna na-cheta azụ ka ịkpọchalụkwa obere egwu ka ịkpọchalụkwa ofu egwu mgbe nna chetara azụ ka ị gwa m your thoughts ife ilo ife iche. Cheta na ị nọ na Volt 104.3 FM afa mba ntị Chinazọ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo na-abịalụ gị every day Monday to Friday na ọkụkwa na alụ 4 mgbarụ bịa ebe anyị tukwula na-akpa nya bụ nkata ka ụmụ nwanne ife dị mma. Yes, ife adịchago mma, ife adịchago mma, nwere ihe fọzin by Jerick na nacheta azụ. Ndewo.
Ifedema, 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 Ifedema. Hi, Cecilia. Get one. Jose Vega, how are you? Where you call for interview? Today or tomorrow? Today. Which people? Message. I didn't get you. Didn't send me any message. I
thought you recovered your old line. Huh? I thought you recovered your old line. No. I recovered it, but the WhatsApp is on my tab because I don't have the SIM card. Okay. So People where I dey pursue since. what? Finally. Yeah, I did not prepare for it though. Ah. What? Jose Vega, you're from Puerto Rico. Oh wow. Welcome. I was trying to sleep. I was trying to sleep while I was in the house, but the sleep did not come. Finally,
I said, okay, let me dress up and go to work. I went to the office. The sleep came at some point though, but I needed to do something. I was also happy with that thing. I tried to rest my head. More distractions. The sleep was coming and going. It wasn't steady like I feel marry at 3 o'clock or 2 o'clock. Let me just watch movies. I was watching movie till 3:30. I was trying to sleep while I was in the house, but sleep did not come. Finally, I said, okay, let me dress up and go to work. I went to the office. The sleep came at some point though, but I needed to do something. I was also happy with that thing. I tried to rest my head. More distractions. Sleep was coming and it wasn't sleep like I feel money at 3 o'clock or 2 o'clock. Let me just watch movies. I was watching movies till I speak in particular to the younger people in the room here today. There are some of us, certainly when I was younger, I had the opportunity to be young and stupid. In other words, I could say things that don't follow me today. I'm 39 now, so I'm 5 to 40, which means I'm old enough to be analog and young enough to be digital. Tiana, Khadija, I know, you know, we know you weren't down for forever, and it's fine. I know, you know, we know we weren't meant for each other, and it's fine. No be believer, they promise and say they go reach us. We wait till Sunday we dey lose weight. Wanna be rich and be famous. Do you believe in destiny? 'Cause I believe. Now it's my turn to